onye ukwu ma onye nta asị m onye ọbụla mụrụkwa anya, onye mama mụrụkwa anya, onye papa mụrụkwa anya, maka ọsọ ga-esu esu, onye ukwu na onye nta ga-agbalaga, mgbe ọsọ ga-esu ọ ga-erute onye ọbụla aka. Mụrụkwa anya o, mụrụkwa anya o, nwanne mụrụkwa anya, mụrụkwa anya. Ihe m na-afụ n'elu ụwa taa ọ na-agba m anya mmiri, ihe anya m na-afụzi taa n'eziokwu ọ na-afụ m obi ụfụ. Nwanne na-egbuzi nwanne ya ọ bụkwa n'ihi ego, di na-egbu nwanyị ọ lụrụ alụ n'ihi oke ọchịchọ, brọda na-egbu sista n'ihi ekworo n'anya ụfụ. Ndị Igbo gịnị na-emezi n'onile, kedu ebe anyị ji azụ eje? Afọ eziokwu asị n'ọbasi anyị ewere asị mere eziokwu. Onye ọbụla mụrụkwa anya ihe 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 ihe, mama mụrụkwa anya mụrụkwa anụ anya ka anyị mụrụ anya na-eche nche. Mụrụkwa anya ya ya ya, tebe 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 tebe, tawa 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 tawa, nebenya nebenya nebenya, tebe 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 tebe, oyo oyo. Hey hey hey, onye ọbụla mụrụkwa anya, onye na-anụ olu me, onye ọbụla mụrụkwa anya. Nwoke na nwanyị na-anụ olu ma nwanne m mụrụkwa anya. Igbo onye n'Ugwu steeti nwanne m mụrụkwa anya. Ndị Igbo anyị na-anụ olu m asị m na mụrụkwa anya. Ma ndị Anambra ụmụnne m mụrụkwa anya. Ndị Abia steeti ndị ọgọ m mụrụkwa anya. Ndị Ebonyi niile onye ọbụla mụrụkwa anya. Ma ndị Delta everybody mụrụkwa anya. Rivers steeti ọkwụnụ na n'olume biko na mụrụkwa anya. Ndị Ekwebe nna m ka anyị niile mụrụkwa anya. Onye ọbụla mụrụkwa anya. Everybody mụrụkwa anya. Onye ọbụla mụrụkwa anya. No sleep. Get up. Anyasa. Asị m mụrụkwa anya nwanne m mụrụkwa anya. Gị onye na-ele m anya nwanne m mụrụkwa anya. Gị onye pastọ anyị n'ala Igbo nwanne m mụrụkwa anya. Gị onye Reverend Fada anyị nwanne mụrụkwa anya.
nta onye ọbụla mụrụkwa anya mụrụkwa anya mụrụkwa anya onye ukwu mụrụkwa anya onye nta mụrụkwa anya mụrụkwa anya onye lahụ ụra eburu ya gafe ama nna ya you have to be awake. Time to sleep is gone. Ugbu a anyị kwesịrị ịmụrụ anya na-eche nche maka agha dị taa. Ayeye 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 onye ọbụla mụrụkwa anya nwanne m tachara bụ ọnụ obi ya tacha bụ ọmanya amaghịzi m onye m na-eso ụjọ abana malụ amaghịzi m onye bụ onye iro m egwu atụla m eze enyi m na ya gara nta ọ sị na ụkwụ ndị zi ka ụkwụ anụ nwanne gị na-achọ ka igbuo ọ bụ gịnị ka nwanne mere gị ọ bụrụ na igbuo nwanne gị onye ga-abụ nwanne gị ọ bụrụ na igbo nne mụrụ gị amụọ onye ga-abụ ezinne gị ewu mmiri eruweru amala anyị how did we get here ụja abana marụ I said how did we get here egwu atụgbuo m ajụjụ ka m na-ajụ onye ọbụla mụrụkwa anya ndị anyị mere Godfather ha bụzi ndị na-eso anyị imi ndị anyị jiri mere patron ha bụzi ndị na-egbu anyị egbu eze enyi m n'anya kwụ achụ mmụọ ọ sị na m na-esi mmụọ arụ eme na anyị ndị Igbo ele ebe anyị ga-agbaje ụkwụ abụọ m ọsọ maka ma ezi m onye bụ n'iro na mbọ na abụ ọsọ chụba mmadụ na ama ya gbaga na be nna ya mana ọsọ na-achụzi anyị be nna anyị amaghịzi m ebe anyị ga-agbaje ngwere niile makpuru amakpu amaghịzi m nkafọ na asa iji onye ukwu ya sọ bụ onye nta si na ọ bụ onye ukwu Chineke biko ekwela mmiri iri anyị ka jikọta n'ofu olu ụmụnne ihe ga-adịrị anyị mma ka anyị jiri nwayọọ ofe lọrọ alụ zuoro anyị nri onye ọbụla jiri nwayọọ ka anyị wepụga n'oke ọchịchọ onye ọbụla tikọta aka ka anyị mezie n'obodo anyị obodo anyị ga-adị mma ọzọ ise ọ bụ ekpere m Chineke ga-enyere anyị aka amen ọ bụ ekpere m onye ọbụla mụrụkwa anya nwanne m mụrụkwa anya mụrụkwa anya mụrụkwa anya egwu ụla ka ọ bụ onye na-agba ya na-ele nwanne ya anya si ya mụrụkwa anya ọya mụrụ anya